biko asina ajụwa akwụ ka pịawa ya ọnụ anyị mara na ka ọ ga-mgbupụ ya eme ngịrị eruola na ọ na-adịkwa mma anya ọchị akapịawa ya ọnụ maka ị ga-akapịawa ya ọnụ ọghọla otu asị na ugo eberele na mgbagbu n'isiokwu anyị taa ihe a jiri bịa bụ inauguration or oath of office of our National Directorate of Contact and Mobilization. Biko ha ga-apụta bịa kwụ n'ahịrị n'ahịrị anyị ga-enye ha mpempe akwụkwọ ihe ha ga-agụpụta bụrụkwanụ ajụjụ maọbụ ihe ndị agha a ga-ajụ ha ha mechaa nke ahụ ha gwa ya okwu ole ma ole ya bụ ihe anyị kwuru bịa taa. Biko mana ana m arịọ dịka anyị nwere onye ọka ikpe n'ebe a biko anyị na-enye assignment ka ọ bụrụ ya onye ga-akọ biko ndị ọkụ ọnụ ha biko ha pụta the Directorate of Contact and Mobilization and the Event and Program biko ha pụta all of them. Voice from John. Events. The directors shall formulate program that will help in sustaining the council ideology. These papers on summit, seminar, conference, symposium, and leadership trainings. The directors shall take responsibility in managing all the programs in the council. The directors shall oversee and promote cultural activities aimed at giving equal culture and values a human face. All the activities of these directors shall be manned by the National Director General. The National Vice President of our Youth Council shall supervise and monitor the activities of the Directorate as she represents the National Executive Council. The Directorate Director shall serve a period of 3 years and also it can be reappointed through the office of the President General of our Youth Council. Then, the term of reference of the National Directorate of Contact and Mobilization. 1. The Directorate shall mobilize people into active membership of our Youth Council. 2. The Directorate shall engage other organizations of human expression such as the operators, operators, motor drivers, market organizations, student union, etc. 3. The Directorate shall mobilize Igbo youth for political action during any form of election in Igbo land. Therefore, serve as political action committee. 4. The Directorate shall work out the mobilization strategies for the council, building strategic alliance and partnership, managing external relations of the council with other tribes. 5. The Directorate shall support the organizational sustainability within the various structures in the council. 7. All the activities of this Directorate shall be manned by the National Director General. The National Vice President of our Youth Council shall supervise and monitor the activities of the Directorate as she represents the National Executive Council of our Youth Council. 8. The Directorate shall serve a period of 3 years and it is also renewable and it can also be reappointed through the office of the President General of our Executive Council. And now we can go on with the oath of office. Go on. My name is Barrister Eldaoui Bush, and I'm a legal practitioner. This is the swearing in of the members of the Directorate of Contact
and Mobilization and Director of Programs, Directorate of Program and Events. Please, can you raise your hand and you repeat after me? When I say I, you say I and then start your name. By the authority vested on me by the President of the Ohanese Youth Council, OYC, and the membership of these organizations, I hereby swear you, the members of this important directorate, please repeat after me. I, do solemnly swear that I will bear true allegiance to the Ohanese Youth Council OYC, ideology, mission, and vision. I will be loyal and committed to the cause of the Igbo race. I will be loyal and committed to the cause of the Igbo race. I will not directly or indirectly reveal to any person any matter which shall be brought to my knowledge as a member or leader of the directorate team of the OYC. I will not directly or indirectly reveal to any matter which shall be brought to my knowledge as a member or a leader of the directorate team of OYC. Except as may be required for the due discharge of my duties. Except as may be required for the due discharge of my duties. And that I will devote myself in the service and well-being of the Igbo race. And I will devote myself to the service and well-being of the Igbo race. So I affirm. So I affirm. Please, we will go the one after the other to sign the video. Congratulations. People, immediately, only a minute, group photograph, immediately you do it, please, a minute. I will do it here, just a minute. People, this is the TOR of the National Directorate of Contact and Mobilization. I'm handing this over to Comrade Chidebere Omudiwe. I'm going to say the picture. Another one, I will hand it over to Ike. Okay. Congratulations. People, I said, after this picture, on Bazaar, because of emergency situation, let us have the beautiful picture. Our dear President, I'm Prophet Felix Okoro. Obi dị anyị ụtọ na ihe ọrụ nke a rụgara nkịta na aha ndị OYC. Ana m ekwu na anyị ga-arụ ọrụ a
site na mara Chineke. Anyị ga-eme ka ndị itorobịa nke ala Igbo bụrụ ndị ga-eturu ugwu site n'ọrụ anyị ga-amalite kịta, ka ọ bụrụ ihe ga-ezuru mba niile ọrụ, ka ọ bụrụ ihe bụ anyị rụchaa ndị ọzọ a na-eleta nzọmụkwụ anyị wee na-arụ. Ana m ekene nna anyị ukwu gara ebe a bụ onye ọkaikpe nke gụpụtara akwụkwọ nke ji wee duo anyị n'iyi ọrụ. Ana m asị ekele Chineke dịrị anyị niile n'aha Jizọs. OYC Igwe bụ ike. OYC Igwe bụ ike. Igwe afọ m bụ ọnwụ Igwe Chinebere. Na-ekene onye ọbụla bịara ebe a, onye ọbụla ihe gbasara Igbo na-amasị ka m na-ekene. Gbasara ọrụ contact and mobilization ya na event planning, anyị ga-ama na ọrụ a bịara anyị ncha niile. Okwu ya họrọ tinye n'ọrụ ya bụ isi ọrụ. Mana eji m ọnọdụ a jiri ohere a wee na-agwa ndị steeti chairmans ka ha mara na anyị na ha ga-ekere ọrụ a na-agbaghị na rịpọtụ n'aka vice. Anyị na ha bi ịgwọ ọrụ a na anyị ga-arụ ọrụ a fụ na izizi bụ ihe eji maka ya wee guzobe OYC bịa na njedebe. Ihe eji maka ya guzobe OYC bụ na ka afụ na ndị niile kpọrọ onwe ha ndị Igbo, ndị itorobịa na ndị agbọghọbịa jikọtara aka ọnụ bịa ofu, were ofu ọnụ na otu obi wee kwado ihe ọbụla gbasara Igbo, wee fụ na Igbo dị Igbo. Daga na-asị onye nwanyị bụ onye ọbụla bịara ebe a omume OYC Igwe n'ike.